egwu ọdịnala ụmụ Igbo bi n'Amerika mana ife akpọrọ ya bụ egwu igede odejebe onye ụbịam egwu ọgaranya n'Amerika nke valụla maka nkunụlụ ka ị na-ekwunu ibe onye mega ekwechapụ ya ụmụ Igbo n'Amerika ndị ọma onye ọma ebido egwu n'egwu mama ụmụ Igbo n'Amerika anyị Igbo fuo ụmụ Igbo n'Amerika anyị Igbo fuo ụmụ Igbo n'Amerika anyị Igbo fuo ndị ọma onye chiluzeluo ndị ọma ebe ị nọ na ndị ọma ị nọ n'obodo oyibo ndị ọma ị nọ n'ala Igbo ndị ọma asị na ike dada ejebe onye ụbịam ma na-egwu ọgaranya nọ asị na nwata kwọcha ka o sola ọgaranya lie n'ife nụ mana ọ bụ egwu ụmụ Igbo nwere ife n'Amerika ka njeke na ndị anyị ji bilinu na mmadụ banụ eze Chinyelugo bilinu oche ndodogwu odeni nwere ifenu Honorable Chief Sir Omoreta Akparanta Ochendo ọrụ Igbo eze Chinyelugo one of Ndoki Kingdom Rivers State agada gbanyelu ụzọ na New Jersey, United States of America. KSC Ochendo 1 Ogwinike Enugu State Nyenezigbo liakwa nwanyoma Lolo Lady NG Odiofu namba ụtọ dị nwanyị ọma ọya balụlọ mana babụ ụmụ Igbo be anyị ma n'Amerika ka va na jebirize onye ọma Tochukwu ekele Grand Prince Emeka Eke onye ọma bilinu agụrụ n'odogwu na awọ mama Grand Prince Emeka Eke Aguluno 1 na awọ mama Julie Boy na Houston, Texas, America ezigbo mmadụ arịrị fecha una mana sọni mmadụ bụ odogwunu odogwu sọni mmadụ Ekwueme 1 na New Jersey
Nna Juwan of Upe Ngopala, CEO Ekweme Holdings, Member Precise Circle USA, Iko Kenelu Mwezigbo Oliakwu, Mrs. Nkechi Michelle Mmadu, Onya bụ CEO Sonic Catering Services, ụmụ Igbo bi n'Amerika. Ka anyị jiri ya nwayọọ nwayọọ. Lotenu na ọkwa egwu Igede. Igede ejebe onye ụbịam, onye ọmata Chukwu asef. Talenti na-enye nwa odogwu bịafụmanyanụ, onye omeji aga mba na Jesi kisekwu kiseme kisekwu ezi oyi gajọ nwanne n'ụwa. Talenti na-enye nwa onye omeji aga mba na Jesi America, o ji scholarship eme ọgọ, onye bụ Danko worldwide, the one and only international manager onye ọmata Chukwu. Ezi oyi ka ajọ nwanne, ezi nwafọ Awoma Imo State, Gina Jesi America, onye ọma Chukwu gọziri agọzi, onye abalị yo. Honorable Ebelofo ide wanu n'isiokwu mekeneyi, ide n'idatọ bịafụmanya, ide n'isiokwu United Brothers Club ndịọma, ide na Prestige, ide one na New Jersey, CEO Eclaims International Inc. N'ezigbo odozi agwa bụ Late Nwanneka Ọfọ Diamond, lọọlụ ide nwanyị ọma ọmụma Asanja, unu nọkwa ya. Siriri Anayong onye ọmade n'osobili, Don Caesar n'osobili onye ọma bekelenu, Udeji ego na Nsude, anyị ekenezianụ Cyril Anayochukwu, Don Caesar, CEO Caesar Autos
Limited ejeke ego na Nsude Udi Local Government mma ndị Igbo na New Jersey United States of America Petron 042 Club of Nigeria BH Branch Kenelu mezigbo nwunye yi nwanyị ọma Mrs. Chinenye Rubingo Oshimiri eze nwanyị Dubai ka na-ejezinu Don Caesar si mụ jebe ka nke na ego mmanụ Injinia Obinna Silvanus Ugwu ego oyi na Dubai Nsude gosipụtazịrị Udi Local Government China ka na-abatazinu Osimu kenezialia Alphonsus Onyamechi Nwafọ CEO Alico Destiny Worldwide Odogwu na China Inọkụ ya ofu onye ndị ọcha na-egbuli efi bịa fụ mmanya ọ bụ onye Darlington Ukwuche aka Washington DC Odogwu na-eli ego ka nata biskit memba Ọdịmma Edo Social Club USA ofu onye ndị ọcha na-egbuli efi na New Jersey Oyi bụ CEO Asu Rock African Restaurant East Orange, New Jersey Odogwu si Orokoro Village, Abia State wepụtasịa Oya Baliyo Mụmụ onye ọmatọchukwu egwu ike dịka na-etisi onye ọ na-ewe iwe jebenu ụgbọenu na-eje America cheka nzigodi ya ozinu biko iluzienu na America na New Jersey onwere onye ụmụogbenye si mokene n'Ogerikanu ọ bụ onye Sir Sonny Ibe Blessed Sonny with blessed money Odogwu a na-eri ego na-enwe obiọma ụmụ ogbenye si mbuke na-eyi n'Ogerikanu ịma na ego yi karịrị amụsụ Odogwu na New Jersey United States of America kenelu m ezigbo oliakụ Ebonyi Black Mrs. Uchenna Blessed Honey Osodi Eriakụ nwanyị ife ji nwanyị emegbu magụ ndị ọma si Ọbazumbere Imo Steeti wepụtara ọkwa memba Precision Circle USA mbọsị ndị ọrụ na be ndị ọgọ na-eji m nkata gburu dọla wee nasịa ọya abalị orobodo nene onye a na-ekwu okwu ka ọ na-abịa DJ Good Noise onye ọma bili Maazị Nnemeka Emele Onowu
n'Osoleze n'isi achịna Nwalupuakụ 1 na New Jersey, Mega DJ in United States, the number 1 DJ in the Tri-States, agbanwe dịka izu ọgbara anya na New Jersey, nye n'ezigbo dozi akụ ya nwere ọma Lady Chidimma Rola Emele, ọrụ isi m wele egwu okeneli ya ezi nna ya Nze Romanus anyị ekwuna m ụmụnna nwezu akụwa n'isi achịna na lọlịa bụ Ezinne Cecilia Chinasa Emele, ndị ọmasị achịna na Anambra steeti wepụtara ma nọ na New Jersey kwunu ọya balụ oyi na-atụ mba bịa kene anyị ekenezialụ High Chief Engineer Nnamdi Dire, oyi na-atụ mba 1 of Isu and Njaba, Okogbuonyukwu 1 of Njaba Ancient Kingdom, Dire Dire, ezigbo oliakụ ya bụ Lolo Stella Maris Chioma Dire, ọdụkọ na mba nwanyị ọma, mana oyi na-atụ mba bụ nwa Double Chief Nze Bisi Dire, n'odozi akụ nwanyị ọma bụ Lolo Ezinne Josephine Dire, okwere na di Ezinne oyi na-atụ mba CEO MD Auto Cell and Export Service, Bronx, New York, ndị ọma si isi ozi ụmụaka Njaba Local Government Imo Steeti, oyi bụ Provost Prestige Circle USA, oyi bilikwa biri ma mbiri ọya abalị ino nenu nwafọ Mbaise New Jersey jemọnụ aneshi anafotu n'ụwa, obere ịgbata ego bụ isi n'obi nwa obi ejeli ego, ọbụ onye ka nnekwu n'ụwa. Honorable Uche Boni Life Ndo, elili ejikede ego na New Jersey, President Imo State Association New Jersey, political image maker and image destroyer, nwafọ Mbaise ma New Jersey ji ihe mmanụ n'Amerika.
ọrụ onye kwuru okwu si a na-esi a na-elinu unu ga na gwaluzi nke a n'isinu onye ọmata Chukwu ekele yinu anyị mmekọta anyị eme n'ugwu naanị nkwa anyị ekenezianụ afam Michael Dongaga aka Majority Leader 1 na New Jersey na ezigbo oliakwe nwanyị ọma bụ Lolo Winifred Michael nwanyị ọma Mobidia CEO Niger Fit Mall Fitness na New Jersey. Kedu maka nwanne nwoke bi na Melbourne, Australia, Arinzago Lizzie Bonati. Kedu maka Duke of New Jersey, Nwanike Enugu State. Comrade Anthony Ifeanyichukwu Emele, Comrade Anthony Ifeanyi Emele, CEO Dangama Suclitin USA, specialized in African wear, accessories and MD boxers. CEO Dangamasin Chaja Elias Magic Hand, Executive Director Dangamasin Enterprises USA. Okona Nigeria kijela ụgbọ Europe and America. Ọkachamara ime ndị mmadụ dị ọgọ ụmụ afọ Africa. Oya bali ezi fedi n'ọba bịakene ajụjụ ka na-ajụ nne n'ụwa a na-ekwu onye ọbegbu ama adọnya aka na ntị mana otu a ka ọ dị George Arochukwu ezi fedi n'ọba Nwasi Obeje CEO Out Vitalis aka na-emebe tax n'Amerika a na-egbu onye ọbegbu mba ka mmadụ onye aka na ntị egwu aka njibilenu egwu aka njiselenu egwu netulu nwobodo n'anyị mmanụ anwụlike ji ebinu ego na-enye anwụli onye nwere iwe maka onye nwe iwe nne n'ụwa ọkalịa njọnụ ụwa bụ nke onye ụwa bụ nke Chukwu a na-ebu asị n'igbo onye ligo ụbana ọ dị ndụ nwebe anwụli onye mechi ndị nna mkpọrọ ahụ na-ewe n'iwe mana anyị ga-eji nwayọ na-alịpụta anyị ka ya ebidokwa ebe anyị kwụsịrị asị na-eji elu ụlọ bụ isi ogede jesi afịa anya lụkwa n'ụlọ ka na-eji ana bụ isi ije nwayọ
wayo wayo no